His Grace International School Okija abụrụ ndị nke were ọnọdụ nke mbụ na ya bụ asọmpi egwuregwu ụlọ akwụkwọ na ibe ya bụ nke achịkọbara site n'aka Okija Entertainment and Creativity Committee bụkwanụ nke eme na Okija Grammar School. Onye ọrụ anyị Ogochukwu Oranụ nọ ebe ahụ ma wetara anyị ozi aka isonyeli ya. Board Masita kwuziri British Standard College na Chinememma Obastere St. Patrick Special College bụkwaziri ndị tụrụ ugo nwoke na nwaanyị mere mekarịsị ejije n'okwu nnọọ ya. Onye chairman Okija Committee on Entertainment na Creativity bụ Honorable Prince Ifejika kọwara na ya bụ committee bụ nke nwere mmadụ 20 na ya nke ndị ọchịchị obodo Okija guzobere n'ọnwa anọ gara aga iji wee gosipụta akala aka ụmụazị nọ na ya bụ obodo wee kenekwazi ha maka otu ha si wee na-akwado ha ma kwekwazi nkwa na ha ga na-eme ya otu kwesịrịnụ iji wee mee ka ya bụ ejije luo ebe ọ kwesịrị. Prince Ifejika kenekwaziri onye President General nke Okija bụ Chief Ken Emakai otu o si wee n'ụso nnọọ ọnọdụ enweghị nchekwa n'obodo anwa ma nyekwazi aka hụ na obodo na-aga n'iru. O kenekwaziri ndị ọzọ okwu na-eru n'ọnụ na obodo Okija otu ha si wee nye ha nkwado. Onye sekretari nke Okija Entertainment na Creativity Committee bụ Evangelist Leo Ewuzie oge ọ na-agwa ndị nta akụkọ okwu kọwara na ebumnobi eji wee guzobe ya bụ asọmpi ejije maka ụmụ akwụkwọ bụ iji wee mee ka ha bụrụ ndị na-ehube isi bụkwazịa inweta ha oge ha pere nke ọ kọwakwuziri na ọ ga-enyekwazị aka ka ndị nne na nna wee hapụ ụmụ ha ka ha were aka ha na-ahọrọ ihe ha chọrọ ịbụ n'ọdịnihu. Leo Ewuzie onye bụkwazị chairman Anambra State Chapter nke Actors Guild of Nigeria kwara na ndị Actors Guild nke Nigeria ga-esite na ya bụ ejije wee gosipụta akara aka ụmụazị anwa iji wee bụrụ otu ụzọ ha si enyeghachi ihe ha nwetara n'obodo. Ọ kọwara na enweghị ego bụ otu ihe na-echere ha aka mgba na iji wee mee ka ya bụ ejije garuo ebe ọ kwesịrị. O wee yọọ ndị niile aka rutere n'ego na obodo Okija ka ha nye aka wee bụrụ ndị ga-ahụ na ya bụ ejije na-aga n'iru. O kenekwaziri Managing Director nke ABS bụ Sachido Obidiegwu maka nkwado ya. N'okwu nke ya onye Managing Director nke Anambra Broadcasting Service bụ Sachido Obidiegwu onye Okija kọwara nnọọ na ejije bụ ihe na-egosipụta ihe na-eme n'obodo nke na-agbazikwazi ndị mmadụ na ụzọ dị mma ha ga-eso site na ya bụ ejije gosipụtakwaziri ihe Gọvanọ Soludo na-eme na ọnọdụ nchekwa na Anambra steeti yana mbọ ọ na-agba iji wee bugo agụmakwụkwọ na ebe dị enu. Sachido onye Oriakụ Chinyere Obiejesi nke bụ Head of News nke Ọnịcha nọchiri anya ya n'oge anwa toro nnọọ ya bụ ụmụ akwụkwọ maka otu ha si wee mee ọfụma. Ndị bụ ndị judges na oge ya bụ ejije bụ Chinyere anya egbu na nna Ikechukwu Okafọ kọwakwaziri ebe ekwesịrị itinyesi anya iji wee mee ka ọ dị mma. Ụfọdụ ụmụ akwụkwọ kwupụtara obi ha na ka ya bụ asọmpi dịka Chinonso Nwabunike, Emmanuel Ibodimma, Chinememma Ụba na onye nkuzi ejije na Grace International School bụ Maazị Alexander Igbo na Amuago kpọrọ oku ka enwekwuo ụdị asọmpi a nke ga na-akwalite ọnọdụ ụmụ akwụkwọ na mpaghara ime obodo nke ga-enyere ha aka ka ha wee na-esonye na asọmpi ma mekwa n'ọfụma mgbe etinyere ha na ndị ogbo ha nọ na ebe mepere emepe. Ha wee kene ndị Okija maka otu ha si wee chịkọbanya bụ ejije. Ogochukwu Oranụ n'akụkọ ụwa ABS.